Listen from Ubahi seke. Yen you see my video makandela akuri online. Ndela akuri la Facebook. Ndele ekuri. Ndo government de ebuso munali seke la akuri. Hello my fellow Biafrans, I'm back again. But before I say anything concerning this particular video, I want to use this medium to thank each and every one of us that has been supporting me, sharing my video, and also praying for our leader Mazi Nnamdi Kanu. This is another serious message coming from the security that was created by the governor of Anambra State. This boy that people are seeing on my screen say that Biafra Liberation Army are the responsible of our people buying in Iseke. That Biafra Liberation Army are the one buying our brothers and sisters, kidnapping and harvesting organs in Iseke community. So just take some of your time and watch this video so that you understand what he's trying to say. He accused Biafra Liberation Army for buying and kidnapping. So share this video so that Biafra Liberation Army can also see this video and know what to do. Share it and remain blessed. It is very, very important. Listen from Ubahi seke. Yen you see my video makandela akuri online. Ndela akuri la Facebook. Ndele ekuri. Ndo government de ebuso munali seke la akuri. Ndela bia akuri la Facebook. Ichoro Biafra bukwe nga ichoro Biafra no ni mo hela log imo ebe Abuja ni eje log ni mo hela egbu mu ni la egbu ulo legbu umunne na ato egburi egbu ben na ma agbara ya ọkụ ihe na tata bụ 2 weeks today na mere 2 weeks and 2 days eji bịa busisi ndị ha busisi at the same place, the same my village Ubahi seke ahụ afụbe ha na buru ndị nna mmadụ wuti ụmụ ha mmadụ 6 buru ha afụbe ha duo tata oleme na-ekwu epụta unu akuri tie n'ihu gị ka ị na-alụ ọgụ ziri ezi tinye ihu gị eji nwụna pichọ mmadụ tinye ihu gị isi ikwu okwu isi ịpụta abịa kọmentị ma isi ịpụta abịa akuri itinye ihu gị ka afọ ihu gị anya ka ị mara ma ọbụla mụ nwa ya abịa ebe ahụ nọ bịa buru gị tinye ihu gị gbenye lokeshọn gị ọnụ isi ịpụta online abịa akuri ịgbanye iru gị itinye iru gị gbenye lokeshọn gị ọnụ ịnọ n'ime ọhịa na-emebisi isi n'ime ọhịa pụta ịbịa na-agbasị ọchịagha edu unu ọchịagha unu nọpụta ifu ndị ahụ unu buru ụlọ ha ndị ahụ unu buru ụlọ ha ọkọkọ ha unu nwere family mụ abụ mmadụ ga-ebido gị na family unu oge abụzie unu filiola na unu na-ebile ekwu na ele ekpe ma unu nwere obi ndị ahụ unu buru ụlọ ha before month anọ n'ime ya ala clock 25 ọ bụla ha echigata ebido from family unu niile nọ n'ime ọhịa ahụ ihe bụ nkwa nkwere unu ebido from family unu chala ile ebe ọ bụla unu maka esi eji akpụrụ family mmadụ egbu unu maka esi eji agba ụlọ mmadụ ọkụ unu maka esi eji egbu ụmụnne mmadụ ụfọdụ apụtala ọmụta nche vidio unu apụtala akuri ndị unu apụtala ime iri akuri ndị ọrụ gọọmenti ka nọ n'Iseke ruo tata bụ 2 weeks and 2 days ha ji bịa bukọsịrị afụbe ha ihe ndị a mere unu ji bịa bukọsịrị ha unu na-azụ Biafra unu ama ebe asụrụ ọkụ unu ama ebe White House unu ji eji jebe anyị jetelu sobe ndị na-aba ha ọgụ ọ bụrụ isi unu bata Iseke dịrị onwe peacefully unu apụta nga na-ebukọsịrị ihe ndị mmadụ na-emebisi ihe na-egbusi ndị unu gbusiri na-ekwu unu apụta n'ihu akwụkwọ na-akuri tie n'ihu unu etinye lokeshọn unu ọnụ ka akara ọ bụrụ na aka ofu aka nga ka ha mesịrị lele ihe bụ ogwu ibe agwa nga anyị nọsị na-abụ ihe niile anyị na ọdụkọ lelu ala ili ka anyị nọsị ihe lelu ala ili ndị mba uche ụmụnne anyị si ihe niile na ihe nga ka a na-elisisi ụmụnne anyị ihe dibịa na-ebuka evil mind la Igbo na-ebere isi n'ebe ha na-abịa agbawụsị ụmụnne anyị elikọsị ihe obu ibe agwa dị ihe ebe a ka ha na-abịa elikọsị ụmụnne anyị ebe a ka ndị
ụmụnne anyị na-atọ ala achọ otu ndị mba ndị ọzọ egbusiri egbu na ndị ọzọ niile ihe ebe a ihe na-abụsị ala ili ihe na-aba ala ili ihe na-abụsị ala ili ihe niile na-aba ala ili ebe ha na-elisi ụmụnne anyị otu nwaanyị a na-azụ mkpụrụ osisi ihe na-efesi na-aba ala ilisi ha na-asị na ha na-azọ Biafra egbusisi ụmụnne anyị ihe ogwu ibe agwa ebe eji ele mmadụ akpọba mmadụ ebe ndị a gburu egbu eli ebe ya ọ dị too much. Ụmụnne anyị ka nwe obi ka nọ n'ime ọhịa Ebuka Evil Smile ka nwe obi nọ n'ime ọhịa sị na ị ga-apụta ị ga-afụkwa ihe ga-eme gị ma gbakwa ashịrị chukwu ala ya normal iseke alanna egwuregwu adịkwa sara oriye nwanne ụba ha na-awị ndị mmadụ ara igbuwago n'ụba ha na-egbuwa anyị isi kwa anyị dị ihe a mens in the 40 states of Biafra, each of the countries should be able to open their country accounts so that Biafrans all over the world in diaspora that want to support our freedom, they can start putting their money into those bank accounts. So we're gonna be having those 15 bank accounts, and you all know the requirements, minimum of 2 signatories in those bank accounts. We want to bring this government closer to the people, and one of that way is the opening of those bank accounts so that the funds you need to protect your land can get to you as quickly as possible. Thank you so much, dear friends, for your donations. We will continue. Thank you so much, Famdi. I don't know if there's any other thing, but that's all from me. And we can take a closing prayer, and that will be it. Thank you for all the donors. They continue to bless you, replenish you. Those of you that didn't donate, please get an extra shift, even if it's just 1 hour shift a week. Put it for us. Your money is fully protected. Your money is fully accounted for. What Tinubu is doing is what they want you to play into doing so that you don't donate. Don't fall into that fear. No, don't fall into that fear. If you don't donate, they will continue to push the reintegrated terrorists into our land. But if we continue the donation, you chip in what you want, we will continue to get the resources to defend our land. Thank you so much, Famdi. Right. Thank you very much. Thank you. And then that brings us to the end. If there's anyone here that would like to, lead us in a short closing prayer, please, just a very short closing prayer. We will appreciate it. Closing prayer, please. Is anyone here that will lead us in short closing prayer? Pray, Famdi. All right. Father, Lord, our Jesus Christ, Father God, we thank you for today. We thank you for making this fundraising a huge success. Thank you, Lord, for your mercy on Biafran people. Thank you, Lord, for your mercy on the United States of Biafra citizens. Father, continue to empower, continue to give strength, continue to give life
to millions and thousands of Biafrans, innocent Biafrans that are locked up in different cells across Nigeria, across Biafra land, by the terrorist state of Nigeria, being controlled by Tinubu, Christopher Musa, Soludo, Mba Oti, or Uzodinma, and the delegitimized governors. Father, we know that their tenure has come to an end. We know it has come to an end. No one can save them. Nobody can save them. Father, thank you for the moment we have today to come together for Biafrans and friends of Biafrans to donate towards our self-defense, towards the protection of our land from the reintegrated and rehabilitated terrorists brought in by the delegitimized governor, Charles Soludo and co. into our land. Father, thank you for the declaration of the United States of Biafra. Thank you for helping us to build one of the best countries in the world. Father, guide us and protect us as we all move into the season of the holidays. Father, protect our families. Double the money for everyone that have donated here. And we will continue to praise your holy name. And we will continue to let the world know that it is only you that can do it. And we as leaders, we will continue to secure and protect the right of our people from those that have hijacked it. Father, we know we are going to do this because we know you have given this to us. Father, all this we pray in the name of our Lord Jesus Christ. Let us all say the grace together. May the grace The grace of our Lord Jesus Christ, the the love love of God, and the fellowship of the Holy Ghost be be with with Because us now forever. forevermore. Amen. Amen. surely goodness and mercy And shall mercy Mercy shall shall follow us follow us all the all all days the of our life, days of our life, and we shall the dwell in the and we house of shall the dwell Lord in the house of the forever and Lord ever. forever. Amen. forever and ever. Amen. Amen. Thank you so Amen. much, dear friends, and